See, aho, I see Ubochi. Vision is clear. Only one in global foundation. Listen. We love one another. Igbo, together we shall never fall. Obi Nwanne Ndị Igbo Global Cultural Movement Foundation. Our mission. Obi Nwanne Ndị Igbo Global Cultural Movement Foundation. Obi Nwanne Ndị Igbo Global Cultural Movement Foundation. Ebumnobi anyị iweghachite ugwu na nsọpụrụ ahụ eji mara ndị Igbo n'ala Igbo. ime ka ihe ndị ahụ eji mara ndị Igbo chapụta dịka ugo site n'inwe mmụọ nkwado na ịhụkọrịta onwe anyị n'anya. Ịhụ na ahụhụ na mkpagbu dum anyị gabigara na mgbe gara aga bụzi nke echefuru echefu maka otito na ọdịmma nke ọdịnihu ndị Igbo. Ịkwalite ọdịmma ndị Igbo site n'igosi ịdịkọ n'otu na agamnihu. Ịhụ na ndị Igbo jikọtara onwe ha dịka ukwu asịsa were ofe obi na-arụkọ ọrụ iji hụ na njirimara na omenala ndị Igbo na-achawapụta ka ihe na mba ụwa. Ịkpọlitekwa mmụọ ndị Igbo ka obi sie ha ike ma na-anụ ha ọkụ n'inwetazu ebumnobi ha dị mma maka ọdịmma ndị Igbo n'ala Igbo. N'ikpeazụ, ịhụ na onweghị nwa afọ Igbo ọbụla gaala azụ na mbọ ahụ a na-agba maka agamnihu ọdịmma na nkwụdosi ike ndị Igbo. Maka ajụjụ na ihe ndị ọzọ ị chọrọ ịmata gbasara ebumnobi anyị, kpọọ Director Nwa Chineke Okechukwu Ugwu na mba Ukraine na akara nọmba +380 975 221413 ma ọ bụ osote Director Nwa Chineke Obiageli Okorie na mba America na +134 720 86637 ma ọ bụkwanụ ịkpọ Manager Obi Nwanne Foundation Enugu Nsukka Branch Nwa Chineke Chinedu Nnaji na akara nọmba +234 806 723 1144. Ndị Igbo bịanụ ka anyị jikọta ọnụ dịka ukwu azịza maka na azịza dị n'ukwu anaghị ekwe mgbaji ma anyụkọ mamịrị ọnụ ọgbọ ụfụfụ. Together we achieve. Stand out. Together we achieve.
Vision is clear. Obi-Wan and Global Foundation. Listen. They say giddy giddy bugwe, the unity is the strength of a king. And when we work together, there is no weight we cannot bring. From the red mud of Aliko to the streets of New York City, we carry the heritage, we carry the beauty. As Ubochi saw the vision, he planted the seed. A home for every brother, a friend for every need. Obi-Wan, the heart of a brother, we love one another. Together we achieve, we shall never fall. Join the foundation, let the movement grow. Everywhere we go. As the one no we must feed our room. No Igbo man or woman should ever feel alone. In the spirit of Onyakana, one day we stand so tall. Lifting up the weak, making sure we don't crawl. Our language is our identity, our culture is our crown. With one name, we will never let it down. Yeah. But what can I hear from them? That cover the palm fruits. That is why we need you from the branch to the root. Support the mission, embrace the vision. Mazoke Chuku's heart is the engine of the mission. Together we achieve. Stay loud. Together we achieve. Make us proud. Igbo Gadi, Igbo Shadi. Support of the one in the Igbo Global Foundation. From the east to the west, north to the south. Maziugu Okechukwu Ijele Gomani. Together we achieve. The heart of a brother. We love one another. In the go together. Ka ndị Igbo ndị ọma na-ege m ntị, ekene m onye ukwu, kenekwa onye nta wee na-asị nke onye chiri nye zere ya mara anyị niile ma n'ụbọchị taa bụ ụbọchị Nkwo Ikuku. Ana m asị onye ọbụla na-ege m ntị n'onu, ọ ga-aka mma na ọ bụrụ na ime ka m mara na ị na-anụ olu m, ọ ga-enyere m aka ịmara ka ya bụ studios wee dị na biko ọ bụrụ na ị na-ege m ntị n'onu na ebe ọbụla ị nọ wee na-anụ olu m, nyere anyị aka gwa anyị na ife anyị na-eme na ị na-anụ ya, ọ ga-adịrị anyị mkpa. Ọ dị anyị mkpa ka anyị mara ka ya bụ ife si wee dị, biko nye anyị infọmeshọn. Nwanne anyị nwoke ajọs m nọ na test the studio. Achọrọ m ka ị gwa anyị na voice m na-apụta, ọ bụ na voice m na-apụta ọfụma, then ka anyị wee mara ka ya bụ studio ga-esi wee dị mgbe ahụ ya nabatawazie ndị mmadụ. Ọ ga-adịrị anyị ezigbote oke mkpa na ị gwara anyị na voice anyị na-apụta ọfụma. Ọ dị very very important. Igbo ndị ọma na-ege anyị ntị, ana m ekene unu wee na-asị aga m achọkwa ka unu gwa anyị na voice m na-apụta ọfụma. Ọ bụ na ọ na-apụta ọfụma na sị na ọ na-apụta ọfụma, ọ dị very very important. Obi nwanne ka anyị ji aga, obi nwanne ka anyị ji aga. Achọrọ m ka mmadụ na-abụ gwa m na unu m na-apụta ọfụma. Ọ dị very very important. Biko Vision is clear.
From the streets of Hamburg, across the deep blue sea, a message for the children, for you and for me. Obi-Wan them is calling, and you hear the sound. The roots of our fathers are being found. We know them forget where we come from. Land of the beat of the drum. Oh, Obi-Wan them united, we achieve. Oh, restoring the culture that's what we need. From the arena to we speak, lifting the fall and helping the weak. Obi-Wan the worldwide, the movement is Omo Globe. Our men alone never die. It's more than a face, it's spiritual, no matter how far in this world you roam. We're bringing back the wisdom, the tradition, the grace, putting the smile back on the Igbo face. A high energy. This. Follow the way. Obi-Wan is leading the day. Keep the fire burning, keep the language strong. This is where we all belong. Again, it fades out with a final celebration. ndị Igbo ndị ọma na-ege m ntị, ekene m onye ukwu kenekwenye nta wee na-asị nke onye chiri ya zere ya mara anyị niile mma n'ụbọchị tata bụ ụbọchị Nkwo Ikuku. Ana m ekene onye ọbụla bụ onye batagoro n'ife anyị na-eme wee na-asị abịara m ka nye unu obere news na-afịa ụtọ kịta. Anyị ga-abatakwa n'oge na-adịghị anya ghere ka ebe 2 or 3 mana ndị otu m ga-abịa ka anyị bịa ma analysis of this breaking news. Igbo ndị ọma na-ege anyị ntị, tata bụ ụbọchị afọ Nkwo Ikuku. Ya mara anyị niile mma. Chukwu nọ n'eluigwe nọ n'ụwa, ọ mara mkpa anyị, mara ife anyị na-ayọ, mara ife anyị na-achọ, marakwa n'ife anyị kpatara anyị ji eme ife anyị na-eme n'ụwa. Tata bụ ụbọchị Nkwo Ikuku. Ọ ga-akwatara anyị niile ihe ọma, kwatara anyị niile ọganiru, kwatara anyị niile dị n'otu na nghọta nke ụmụnne. Maka na ọ bụrụ na anyị ghọta ife na-eme anyị n'ala Igbo, ghọtakwa n'ife na-eme anyị na ndụ dịka ụmụ Igbo, ịma na udo ga-adị. Nwere ihe ebe eji esemokwu eje. Nke ọ bụla ị na-emebe ezigbo ife, jisie ike na Chukwu Okike abịa ma nọ n'ọlụ. Otu ọbụla o si na-adị, aga m ihe a ga-eme gbara ka sọrọ ya nri. So ana m asị ka Nkwo kwatara anyị niile ihe ọma n'aha Chukwu na ndị enu na ndị ana. Ise. Unu ajụ na onye na-ekwunu ọkakwa mụọ nwanne unu nwoke Ugwu Okechukwu, obi nwanne nke ndị Igbo. Ọmụ bụ onye ndu obi nwanne ndị Igbo Global Cultural Movement Foundation, ndị na-ekwu maka omenala Igbo na ọdịnala Igbo na njikọ nke ụmụ Igbo n'ụwa niile. Ọ ka ọ dị mma ka anyị na-eme, ka anyị mara ife anyị ga-eme ka alaba anyị dị mma. Ọ bụ na alaba anyị dị mma, ịma na ya ma na-ata afọ niile anyị na-ata n'obodo oyibo, dịka nsị na ọ nọhala Hamburg, Germany, na-arụ ọrụ 8-9 hours. Ọ dịghị ezi. Ọ bụ na na-arụrụ ya ndị Nsụka, na-arụrụ ya ndị Amaji na Ụmụakachi, ọ ga-akara m mma
anyị agaghị dị ka ndị generation ndị ka ejiri obodo oyibo ị na-anafeba ha alụ mba. So anyị ga-agba mbọ ka anyị bụ na ife anyị mụtara. Onye mere o ji wee dị oke mkpa na onye ọbụla ga-etinye aka n'ọrụ ịmara ebe ị ga-esi wee nye aka na-enye aka, maka na kịta abụrụzi mgbe eji aka ọnụ. Nya bụ ọfọ niile anyị na-agọ, nya bụ ekpere niile na-ekpe, nya bụ echiche na ebumnobi gị niile ọ na ha bịakwa na mmezu. Like play ife niile abụrụ ife eji eme akụkọ. Alaba anyị adịkwa mma, ụzọ adịkwa, ọkụ a na-enwu, mmiri a na-agba n'elu na elu. Ọ bụrụzi ndị na-ebu mmiri n'isi wee na-agbago elu. Ịmara ịbịa n'Ọnịcha fọdeki na n'isi ka ị na-ebu mmiri agbago elu, mana mmiri kwesịrị ị na-agba n'elu be gị. Mmadụ agaghị ebicha n'elu wee na-atakwa afọ niile ọ na-ata na be anyị. So ana m asị ka m bịa ka nkene unu, o nwere ife m na-ahazi na studio anyị ka ọ bụ na ọ dị oke den mmadụ m ga-anabatakwa ndị be anyị. Nke a testing ka anyị bịara ime. So eji m this breaking news dịka unu si wee mara na enwetara m news ya from Aloy Ejimakor, ya bụ legal lawyer Nnamdi Kanu. Ọ na peji ya ka m si nweta ịma na ihe ọbụla enweta na peji ya asị onye ma ihe a na-eme na law ọ gaghị abụ fake news. And Reuters news a bụ almost American news. So ihe ọbụla eburu ebe a bụ ezigbo ife ka ọ bụ. Ọ bụrụ ndị propaganda. Ọ bụgoro propaganda anyị ga-eklem kwa nke ahụ, maka na onye na-aya enyemaka fụzi enyemaka gịnị ka na-agbaziri ọsọ. Ịghọtago? Anyị na-achọkwa enyemaka ndị dị ka anyị na-achọrọ ka anyị si n'ebe gbuo wee nweta onwe anyị. Anyị nwa na-achọrọkwa ka anyị gbuo onwe anyị tupu anyị nweta onwe anyị, ka anyị chọọ ndị ma anyị ya, ndị maka esi anụsa ndị terọrist ọgụ. Ya bụ American na-agba mbọ niile ha na-agba mbọ ka ha bịa take position of United Kingdom. Ọ na-amagonu ndị UK ọhụrụ nwe ala Igbo kemgbe ụwa nwere Nigeria, mana kịta anyị sizi na ka anyị mee American welcome, mee Israel welcome. Ndị a bụ ndị na-anyịkwa anyị anya kemgbe, ha na-enye anyị anya na-asị ka ha marụgoro ka anyị si akwado. Ana ị na-anya efu na anya bụ ife eburugo ọkụ. Emegidekwa wee recognize ya Nnamdi Kanu na Georgia. Ihe niile bụ nnukwute ọrụ mụ na gị na-alụ. A na-arụ ọ dị ka a naghị arụ, mana a na-arụkwa. Naijiria ekwere ozi, ndị Naijiria amaghịzi ya ga-emenwuzi ka ha dozie ebe nna ha. Ka anyị nwa makwa ya ga-eme ka anyị dozie ebe anyị nọ ndị ajọ ọchịchị anyị bịa na-enye nsogbu. So ị na-anya ị ga-afụ aga m arapụ unu ka ọla akịta na ahụ na-abịa akịta enidere m ka nza ya. Ngwanụ na ụmụnne m, ọ ga-adịkwanụ ka ya fụrụ, maka na nwere ebe m chọrọ ịrọsh. At least voice ma na-apụta m ọ dị oke ka nza ka ọla, maka na ọ na-eche m sens ka m bịakwanụ. Ndewo na ụmụnne m.